Igbo Igbo ekenekwa m n'Igbo ndị ọma njem ọnụ biko achọrọ m kwunu nye vidiyo dị anya nwa duza dị anya nwa bụ the voice of truth ka m na-akpọ ya ụgwafe ezigbo afọ ya bụ afọ na-etu ya bụ ịchaka ka na-etu ya nwa nwoke a kenekwa m ya too much na eziokwu ọkpụ n'ọnụ adị mmadụ 10 naanị Igbo anyị na-ekwu ihe ọ na-ekwu alizba n'aka ịmụghị ebe ọ nọ o nwere ka o si atụpụrụ ndị anụnwa ndị okenye anụnwa na-achị anyị okwukwe ya anyị na-anyị fọnọ okenye versus okenye ka ekwu nya bụ ihe n'ihu n'ihu ka ekwu nya bụ ihe ka o wee si gịnị ka o wee si wee dị mma biko achọrọ m ka anyị gbuo n'oge na this video because this video bụ very very educative nwa asị m ebe ọbụla ị nọ biko kaba arụ tiela aka na subscription button and also tii comment ga na comment section mgbe ọ bụ onye na-echa this video kaba arụ na enile this video n'isi tupu ị na-drop comment because a lot of you anaghị enele video n'isi tupu na drop comment mana anyị adịbazi ya mgbasị ọzọ ka ọ dịkwa na mgbe ọzọ. Ụtụtụ ọma na Igbo ndị ọma na-ege ntị ndị njem ọnụ unu ejigo ọnụ mmalụ onye na-ekwu n'ọmụ abayọm odogwu ekwu na-ekwu na odogwu ekwuo aja na ikwutere mma ma ekwute njọ fana bụ na-agakọ ọnụ ka nsi bịa taa abụrụ ka nsi bịa mbụ maka onye lara ụlọ anya eburu egbu ya ọ bara ụlọ ịpịa nna m anwụrụ anwụ ịtarị ọ maka ife na-eme na be anyị anyị nwa bụ na ndị Igbo na ndị Igbo be anyị ọ jọgburu onwe ya na anyị ṅụrụ iyi na ajọ ife ama nna na be anyị bịkọta ajọ ife ọbụla anyị mụta na ndị Igbo na-adị ọtọzi atọ bụrụ omenala ọ dịzi mma ndị be anyị na ọ dị mma nekodi nnọọ ife na-eme na Anambra ka njikọdị gị Soludo with all your weight of knowledge in a claim na ịgụrụ akwụkwọ ọ bụrụ na ị mere ọfụma na your first tenor ị ga na-eke ego niile ị na-eke ọkwa ego ị ga-eji dezi Anambra a na-ekwu na ị na-alụ ụzọ ịlụ ọrụ obere river Naija mmiri izu obukọrọ everybody because na ị chọọ ime peace ndị otu gị i wee baa contract nyefa Soludo mandị gị na mma ọ dị mwute na a na-ekwasị na Anambra enwere mmadụ keke m na Anambra enwere mmadụ ọgwụgo na Anambra ọ bụ na Anambra enwere mmadụ nye Anambra mmadụ Anambra nwere people like Chief Benson Ejindo MVP nwoke ji ego ya wee na-develop be anyị this is a young man bụ ndị ex-rangers itiefa na salary na-akwụfụ ụgwọ mana enwe continuity na ife dị mma dị mma a na-ekwu onye raibia Anambra nwere somebody like ana ịnwa ka obi unu nwanne ya Patrick Kubi jee n'ife ọ na-eme ndị na onwere ka ọ rafa ọ na-enyefa scholarship here and there keke bụ na Anambra enwere mmadụ Obi Jackson ọ bụrụ mmadụ because iwere ọchịchị nye onye kpatara ego ma nri ego gị ọ ga-ala ka ideziri gị ya chọọ ka enwee development because o testi gị ego mana problem anyị nwe bụ ndị ogbenye mkpa akị agụụ na-egbu ka o gbuo Soludo ọ bụrụ salary ka a na-akwụ gị prọfesọ bụ just a title ego na-enye gị bụ ego agụrụ ọnụ Soludo ijecha Central Bank Governor ka efe ime na Igbo mmadụ one ka ị nyere ọrụ na anyị na-ekezi ego ya na nde ọ jọgburu onwe ya tiekwolu ndị ị na-egbu ọbụlafa ga-ana gị n'isi Chukwu gọzie gị ite ọmarịcha nwoke nwaanyị na-akwari na London o nwere ofu anụ ọfịa mpụta na-akọ maka nwa gị nyanwa na onwe ya yikwu blouse ọ sị na ọkpọ ntu what is ọkpọ ntu kwuo na ya nke anyị ga-amụ nwere ozi nwatakịrị ọ nwoke na-ala nwoke n'ike ọ na-ala n'ala ya afọ gị nwa bụ Soludo nwere onye nke gị ị na-aga aga kedu ebu glamour Soludo gwagodi ndị Anambra State onye bụ glamour agwadara mgbe ife tolo ogologo Soludo ijesie second term what next ichisi Anambra chigbuo ya what next Soludo nene Alex Oti hero nene Peter Mba hero ọ gịnị mere unu abụ South East Governors adabịa sworn the United ka be anyị dị mma ọ bụ na ọ bụrụ maka Dr. Nnennia Oti Abia steeti ga-adịkwa ka ọ dị Ọjị ụzọ Kanu sizie na backyard ọ kpọpụta one John ọ kpọpụta one Peter Ọjị ụzọ Kanu inwekwa mmadụ
ifelo na-emekwa gị na interview grant gị dị ọda ilu odi a na-akọ ya eri ụmụ ga na-ajụkwa gị dadi why eji akpụ gị n'ọnụ Ojuzokanu need mental help, o need care, o need doctor's help. Because I rather that man. If I'm on assassin auntie, o need help. Because on a query is a query. Ojuzokanu akagi di nifenemen nande kano. Devu ma ya akagi dia. Hope uzodim we win on election. Akagi dia. Rochas Okorocha. Akagi dia. Une bubogondi nezengi wabu Rochas. Ị na-eme pastor chukwu bụkwa gị ọnụ dị a atanga oge bụ gọvanọ ka ị na-enye holy communion so unu nche na-eje ụka wee na-egbu ụmụ ogbenye dị ka anyị etu unu si egbu anyị unu amala isi nka n'ebe ụmụ unu nọ ajani Naijiria ajani Anambra atụgo unu amali na isi nka na-ebupụ n'ego ụmụ unu nke n'obodo ebe nwụrọ nke nwee isi n'ezie ndị evu umaghị small boy you say you fine na correct ị na-agba ọnụ gị tọtọtọ oyibo ekwere gị asụ nke Soludo bụ prọfesọ oji kwokwo ọ na-agụ ife ode n'akwụkwọ Soludo ịbụ onye ike obodo oyibo ka nọ ndị ike nwe kafa si eme akafa ma fa na-ekwu okwu wacha nka Soludo si eme aka ya aka ndị eni ọ na-eme etu a aka ndị eni so unu ntụso ozi ahụ okada erifo onye mmụ anya the use of Anambra una na alarula onu agejebo fa ballot box ụkachukwu gburu mmadụ onye ji ụgwọ na-ata atọ because ndị oji ụgwọ ga na-ekpe ekpere ka ọ yara inwe ife meria mana ime business wute ndị be anyị kwụsị afọ ụgwọ ifu na ndị be anyị ndị handymen bụ problem ị ga na-achụ alifa kafa nye gị ego kafa bịa lụọ dị ọrụ fama nrụ ya ọ bịara sị ka ọ ga-akwụọ m nke ndụrụ alụ ofu onye ga-akwanyere ya o ji ego jee disgrace ya ọ bụrụ iwu na ị ga-abụ a politician to lead. Obiano wasn't a politician. Obiano nọ na Houston ebe a abịa kpọrọ ya si abịa jee because onye nwa bụ manager na-enyefa overdraft na-enyefa loan oge fa na-eme campaign but ya dịba n'ọfụ ọ natazie Houston ebe a na-anwegharị nkịta ka nwa bingo so nụ ntụso ozi ahụ ka si pụta abụrụ ka si pụta ọzọ a sị na atụọla ọmalụ atụọla ofeke ofeba n'ime ọfịa maka na nwoke na-eji ọlụ oyibo amụ ya bụrụ ụzọ Soludo pillowcase ka ị ga-eje na ichisi aka ịma what next lote na ụmụ nwanne gị ka ị na-egbu Soludo ụmụ nwanne gị ka ị na-egbu ị chọrọ ọdịmma na n'Igbo a na-ekwu na na-akụri property ụmụ anyị na kedifa na-akpụ ya na trade fair mana gị nwa Soludo bi n'okuribi ife ndị mmadụ na Anambra State ịnọsi nweta ife lofuo na ịnọsi n'ebe ọlụ company abụ na na-ewu befa village ọ maka na aka mere ọfịa ọ bụrụ ụzọ ije na-akụri property ya a na-ekwu ikuto nke odimeji ọka ji nye gị one power izuzu bezie and ọ gwa gị na ị ga-ezuzu Soludo onye nzuzu Mr. Nzuzu prọfesọ nzuzu fele megbuo gị